gbasapaka onye na-aba mmadụ n'ụwa ka ife ọma na-abịalụ Chukwu na-agọzi onye ka omume ya si dị onye si eme n'ụwa na-ebute afụ m n'anya eze oyimo kanje n'ọkụzụ kanje mpụ ọhịma ọma ezigbo ọhịa maka kanje n'ọkụzụ mechi ya ọka ome chipụjọnụ n'ebe olisa chipụjọnụ n'ebe olisa ejike m ụwa ezi nwa n'ebe olisa isi ọka ome nwanne ọbọkụzụ nwanne dị namba one ọ bụ okwele alụsị ọkụzụ mmetụ ụwa mma ishie gburugburu group chairman Jonet Group of Companies Limited ezigbo nwa bụrụ obodo ya n'anya ezigbo nwa bụrụ obodo ya n'anya bi ụmụ ogbenye John never listen. Ogo manato na madili nise kachibu John nazu na bukwa aga mekuzu ne halibe ya ndi yala kabaloba alosi naza buto kwenye metu wama ezigbo nna dobi ezigbo nna chinedu Nago Chukwu na Chukwu ebuka nwa mama Kaigabaze n'ọkụzụ alụzie n'ọkụzụ junction anyị agaba na Jonet Holiday Inn ebe anyị ga na-ayọli ndụ ọkasị mma holiday Holiday Inn Holiday Inn Holiday Inn n'ọkụzụ Holiday Inn n'ọkụzụ n'ọkụzụ Holiday ebe ị ga na-ayọli ndụ Holiday ebe ị ga na-enwe aṅụrị Holiday Inn ọkasị mma Holiday Inn kedu maka odoziakụ n'ebe olisa Chief Mrs. Vania Chinwe nwanyị ọma anya bulugo onye oje ka onye oje mma anya fulugo Chinwe Odoziakụ Johnny n'ebe olisa onye oje ka onye oje mma anya fulugo Chinwe Odoziakụ Johnny n'ebe olisa ịmasị mma n'elu ụwa Chinwe Odoziakụ Johnny n'ebe olisa ibebe ezigbo omume Chinwe Odoziakụ Johnny n'ebe olisa alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma nwanne dị na mma ọ bụ okwele metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma wele ije wele metụ ụwa mma wele awele metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma chibujo n'ebe olisa metụ ụwa mma alụsị ọkụzụ alụsị metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma alụsị na-eso ụmụ ogbenye asọ metụ ụwa mma chibujo n'ebe olisa metụ ụwa mma
akụchinyere nwata akụchinyere nwata akụchinyere nwata akụchinyere nwata oje alụlụ obodo ọlụ akụchinyere nwata oje enyere ụmụ ogbenye aka akụchinyere nwata oje enyere ụmụ ibe aka n'ụwa anyị ga-agabazi n'okwele kanye mfọ ime ọma nwoke dị ebube akụchinyere nwata Chifu Morisi Bekwe akụchinyere nwata wa n'ọbụ okwele akụkwesịrị ogbe titi omeke kwuru na ya ọkwamba Chief Executive Okwele Holdings Limited Chief Executive Rosemont Nigeria Limited Chief Executive Okwele Finance Company Limited Build the change yo Traditional Prime Minister Okwele Inese Chifu Morisi Bekwe Imalu no nwelu ndị Chukwu bachapụrụ anya Kese fofu manne n'ụwa Jili ego Igbo wesabaro Akụkwesịrị ọfọmba Ezi nwa akụkwesịrị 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 akụchinyere nwata akụkwesịrị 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 iluzi na London akụkwesịrị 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 ịga n'Ụmụaka akụkwesịrị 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 Okwele Holdings akụkwesịrị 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 iluzi na America akụkwesịrị akụkwesịrị ịga n'Ụmụaka akụkwesịrị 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 Okwele Holdings akụkwesịrị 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 iluzi na Japan akụkwesịrị akụkwesịrị ịga n'Ụmụaka akụkwesịrị akụkwesịrị Okwele Holdings akụkwesịrị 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 kwesịrị kwesịrị akụkwesịrị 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 kwesịrị ya akụkwesịrị akụkwesịrị Chifu Morisi Bekwe akụkwesịrị onye ji gị ji mmadụ